onye ije motos na offer gị security, na offer gị safety, na offer gị comfort and luxury. Nya ịchọrọ ije holidays ka ị na-eje ịzụ afịa, ịchọrọ ka ụmụ gị na school ma ọ bụ ebe ọbụla ị na-eje, ịchọrọ ije jafe ụmụnne gị ma ị na-ana obodo, ịmatara ihe ọbụla ị na-eme, bịa ka isoro onye ije motos wee jee njem gị. Anyị ga-eme kishon na ijelu na udo, anyị ga-eme kishon na ebe ị na-eje na ijelulie na-arụ isi ike, enwerokwa ihe ga-eme gị. Ifu gị anyị make sure na anyị tinyelu nwa security measures to make sure na ụgbọala anyị buluru gị ebe ị na-eje, make sure na ịdị safe. Nke a bụ nke ndị Igbo, nke a bụ nke ejirimara ndị Igbo. Ndị ọkwọ ụgbọala anyị, that is our drivers. Inene anya fa na-ejike na njike ndị Igbo wite akwa ọcha ha na-eyi n'okpu mmemme njirimara ndị Igbo. Inekwa n'anya ya gaziere gị ụmụ Igbo, ana m anabata gị na nkata politics n'ụbọchị tata bụ Wednesday, the 24th day of September 2025. Anyị na-akpọbata gị ka ị bịa solo anyị ka anyị kalịa n'ife megolu na politics n'izu ụka anụnwa anyị nọ n'ime. Afa m bụ Nneọma, mụ na Mayor anyị apụtago n'ọgbọ maka na Igbo si na ekwekọ izu agba. Mayor ka eme n'ụtụtụ a. Ndewo nnọọ. Ị na-enwetakwa onwe gị? Nwayọ gịnị ka anyị eme? Ngwanụ ka anyị gbapụ ya ọsọ. Anyị chọrọ iji ọsọ wee jee na Rivers State, ebe ọ dị ka ọfanwa nọ na ha nwa bụ okwu akpụ n'ọnụ n'obodo anyị bụ Nigeria nke ikpeazụ a. From Minister FCT bụ former governor ndị Rivers State bụ Nyesom Wike. Etinyekwa current governor ndị Rivers State bụ Sim Fubara. Then eweluzia nke kakwa nke, that is federal government Nigeria, etinyekwu ya n'enu ya. Nya ka nye gị nke a na-akpọ history of nkata ịchọrọ ịkpa n'ụtụtụ a. Sim Fubara bụ onye winelu election ndị Rivers State as governor na 2023 general elections emelu na Nigeria. Ndị Rivers State wee nabatakwanya bụ nwoke as their executive governor. Onya ka governor Sim na-achịkwa ka ibie si wee na-achị. O wee bụrụ na ya na onye chifọlụ ya ọchịchị bụ Nyesom Wike ebido wee nwebe esemokwu, nwebe ọgba aghara, onye kwe nwanne ya ekwero, onye kwe nwanne ya ekwero. Onya ka emegidelu fa na abụ megide onwefa. Anụgide ọgụ a federal government wee sị na fa chọrọ itinye aka n'ime. O wee bụrụ gịnị ka federal government chọrọ itinye aka na ya? O wee bụrụ na nzata ekpele gọọmenti ya azata ndị Rivers State bụ iweta nke a na-akpọ sole administrator ka ọ bịa nọchite anya onye ọchịchị na Rivers State, ebe enyekwanụ gọvanọ ndị Rivers State bụ Sim Fubara a 6-month suspension out of office. Nya bụ okwu wee bụrụ okwu a na-ekwuye, ọ na-ada katakata ebe niile. Onya ka anyị nọkọtazia wee si na mmadụ na-abụọ na fe edozie. Ịghọtago na fe edozigo. Akụkọ kale ka ọ na-abata, ka a si abatakwa bịa nọdụ na bịa nachiatakwa na gọọmenti. Ụbọchị a na-eche ka gọvanọ Sim Fubara nachite n'oche bịa nọdụkwa as gọvanọ Rivers State, anyị afụrụ ya. Ịghọtago. Sole administrator kwanụ chọkwalụ n'isi n'ọfịs pụọ. Ụbọchị ọ kwesịrị ịpụ asị na ụzọ o si wee bịazi abụrọzi ụzọ o si wee chọọ ịna, maka na asị na o si ụzọ azụ ụlọ wee gbapụ ya ọsọ. Ịghọtago. Maka na ya bụ nwoke ekwere akọwasị ifu ya ji n'aka wee na-achọ ịpụ na administration o oversee na Rivers State. Mayor, ka ife ilo na akụkọ niile a na-eme na Rivers? Gwa gị eziokwu, anyị na mbido okwu niile na mbido ife niile emego na Rivers. My own view bụ na the whole suspension and the installment of a sole administrator na Rivers, the unlawful, right? Okay. And anya ifụkwa na otu a sepụtasị na president lift the suspension. It is make no sense because the suspension was for 6 months. So he didn't lift it. The state of emergency Ended. Ended. Okay. So it is not a lifting of
suspension. Normally, lawfully, the state of emergency is supposed to last for 6 months, for a period of 6 months. I hear extend, yeah, I hear reduce here. So, if I know by no kita in this case, but now the governor concede, go na okay. Now you know your governor with Wike bu Minister of the FCT. But can I'm not doing no Wike no makogonya na Wike na KG me if na. So kita the governor has come back to take his seat. When he was on but ilo na ọchịchị ya na ndị mmadụ ka ga na akwanyeli ugwu ka fasi wee na akwanyeli n'esisi. Onya bụ governor. The only thing bụ na politics now na the state or the irrelevant. Or just na-aza. Yeah, so just nwere ike ọ na-azazi that name governor. Bịa mekwuo ọtụtụ ife ọ ga-emenwu within his own power. Mana with ife niile na-aga mmadụ ndị gbara ya gburugburu bụ ndị be FCT minister. Ha gwara ya na onyawa wo local government chairman, some sensitive positions in the government house. So kita ka ya funu na si nwanu onwelu great onwelu mana ka ipuke n'okwu Minister Wike for just a few minutes. Nya bụ nwoke n'izu ka alone ọ pụtago n'ife that is nnukwu ife a na-akpọ expose. Ịghọtago ọnọgo na ọtụtụ akụkọ ife gbasara ife ndị o megasịrị mgbe ọ bụ gọvanọ ma ndị nke o megasịrị kịta ọ bụgolo FCT minister. Ịna-anya FCT minister si na ya alụlụ judges nọ na Nigeria ụnọ immediately ọ banyelụ as minister FCT. Obodo tibe mkpusi ndị afa ndị dilu ka alụbalụ fụ ụnọ ka judges one he nwe bu under the bridge ko they have been motherless babies home ko na-enweghị ụnọ ha maka na ilota na abịa weta ndị judiciary ka gọọmenti abatala ọchịchị gọọmenti asị na ya mere almost 300% increase for judiciary. The 300% ozu ohi ilu no na ewu. I hear enweghị judges quarters. Enweghị so this thing ịgwaga eziokwu ife niile na bụ ọ boil down to the whole corruption and ekumake. Ka ife gbasara na judges. Why is the government building house for judges? For judges, Why is this government building houses for judges? I don't know. I don't know if I am right to ask if it's in the place of the government to build, houses I don't know if it's in the place of the government to build it. Or if it's in their place, that means all now the former administration okay, be happy. They made this thing before government abata. So if it now be just always kuna na renovate BVP for 21 billion. Oluzie I renovate child bills in a June. VP kedu mgbe efoli ya the last time. If me no America. Jelu na America. Mana o tego anyị nụrụ ife ọbụla gbasa Italia. Especially nke president anyị na emebe ọ na-eje njem, o jee Saudi eba, o jee France eba. Anyị na-echekwanụ na anyị ga na-anụkwanụ ọnụ mmiri vice president anyị bụ Shetima ka anyị makwalụ ka o si aga. Mana nke bụ eziokwu bụ na ife m chọrọ itinye ọnụ ya n'ikpeazụ a asị ka o si wee gbasatala Wike bụ na o nwere ife o kwuru afụrụ ebe o kwuru n'ụbọchị Mọnde gara aga o wee na-akọwata na nwunye na ụmụ ya bụ American citizens. Ịghọtago ife o ji ekwuli ebe onwe ka unu si filie na ebe a adịrọ safe ezinụlọ ya agbagobe so ife o ji ekwulu bụ na unu abịazina for him ife na-akọwa bụ na apụta ọdụkọshọwari of Sahara reporters I find it out na onwelu ụnọ ha go ọdụkọ na Florida egosiri ụnọ ebe ụnọ up to ebe $2 million or so. I'm not sure of the amounts, but it's in that same area ego $2 million. So oburu na link the house to him. So Obiaze in his defense ọ na-asị na unu awa abụghị nke no a gift his in-law nyelu his children and his wife. Now his wife and children bụ ifena citizens of
America. So ndị obodo wee na-ajụ na wee sị na former governor of a state n'obodo a wee bụrụkwa current minister of the Federal Capital Territory n'obodo a o kwesịrị ikwu ụdị okwu anwa in public. Ikwu na his children and his wife were American citizens, I don't really think there's anything wrong in it. But the main thing is that house now. Do you understand? That house, I equally prove Kamalu how that house came. Because now no in-laws Golu Unye na Umuya. Mana from every indication in Nigeria, and so Shori is also allegedly implying na no nya go to the house. Go here in the name of his wife and the children. So okay, me investigation. My own boo, I am here for the drama. He made the investigation. For the drama. Free for up even though na man no even if na no nya then we fe anyị enwegokwa ezigbo problem n'ọnya bụ na ifusi afka ife aja ife na-eme anyị amagolu na o nwere ife ya eme nwere of course nke a manarịkwa ọ manarịrị cha na we are here for the drama anyị nakwa na-eche ka ewepụtalụ ebe nwa Wike na celebrate na ya pụtago from law school ndị jelu law school na Nigeria wee na-akọwata na ha funurokwu ya na class. From what I have seen, I followed this story. A lot of people, a lot of powerful people go to law school. So, and I've seen someone has come up with a video where Honor participate. Okay. So he went to law school. From what I have probe some Wike. Do you support who will probe him? Who will probe him? Is it the current administration or? Who will probe him? It cannot be possible. Probably maybe after the next administration. But I don't think it's this administration will probe him. What are they probing him for? For FCC funds? It's probably the next administration. Probably the next one. Or I think Sori wrote to the state of, I don't know if it's Florida or I've forgotten. I should go maybe now. Or less them. They will but that you prove for that house, not general distance. But as for the case of the son, I've seen videos where people shared, Nigerian and a lot of people who have also passed through that law school. Powerful people go to law school. Nigerian law school is not the one you mess with. It's not a place where your status matter or anything. Now, the same way other people are going through it, you also go through it. So even people like Kanayo, Senator Dino Melaye, even Governor Wifuru had to withdraw from law school because he was going to be governor, right? So all those things are. Nigerian law school. That's what we are hoping for. I hope. Makana obulu na fajesia law school de mma na enwere aka azụ dị na ya wepụtazia na besav na judiciary nwee ka o si wee dị na nke a bụ nke anyị nafa na aya nke a ka anyị nafa na-eje justice system nwee ka o si wee agbago na lawyers kwụ ọtọ omukwe ka ọ dị nya anụ ma akpọ the case of water and oil. Fati unu tinye ọnụ ama m osokwa n'ife unu kpakọsị na conference unu bịalụ n'Enugu mana unu niile ka unu tinye the Nigerian justice system ka unu tinye ọnụ maka na asị ndị obodo anyị na-elu uzuzu ife a na-akpọ okwukwe n'ife gbasatalụ justice affairs n'obodo a ka anyị bulukwu ya nata n'Enugu maka na ọ dị ka o nwere update dị n'Enugu. Anyị ma na Enugu bụ a PDP state. It has been for over 16 to 17 years now. Governor Peter Mbah Batalo as the executive governor of Enugu State under the umbrella of the ruling party in the state, which is PDP. Onya ka ino lo nwanyi onya APC Enugu chapter and ndị ọnụ na-elu n'okwu na APC wepụta wee na-akọwa na onye ọbụla ma ọ bụ atụmatụ ọbụla ga-ebinite imegide mkpọfe gọvanọ Peter Mbah na-achị ịkpọfete ka ọ bata na APC na onye ọbụla na-achị itinye aka na mkpọfe a na ha ga-emekwa ihe anafa ya eje gbaa abụba na Abuja maka na onye ọbụla ga-achị ịkwụsị
gọvanọ isi from PDP wee banye na APC. Mayor nke izizi ikwetelu n'eziokwu na gọvanọ anyị na-achọ ịbanye na APC? Whether na m ekwetelu or not, akụkọ ibidogolo ịkọ since mụawu ana m eche ka ife niile a na-ekwu ka ọ banye dị APC ka mmadụ na-ezuzu ike maka na wekwe n'iwe ị na-achọ ịkọwata na ọ dị possible na ọ ya abakwa na APC. Ihe anụ akụkọ a na-ekwu since mana aka na-elonu na kamgbe ka anyị na-anụ na even from people not close to him no na actually he defects to APC. So ọ bụrụ na enwebere those kind of discussions or conversations, people will not bring it, APC members will not be bringing it up. So the APC members na actually protest, mana not straight defect yota. Mana I'm just tired of the whole story. Let him do it immediately. Let us wrap it up because Mayor Chelo, I brief la akụkọ brief. Achọm ka igbuli just nwa ebele. Nke izizi bụ na netizens that's ndị nọ na social media ọmụma ọ bụrụ ndị kwuru okwu si na nke mbụ faji wee nebe anya na gọvanọ ọ dị ka ọ na-achị ije somewhere bụ na pịa ọ bara na n'ọchịchị kpọọ prezidenti anyị wee bịa n'Enugu. Ndị mmadụ wee jụba wee sị nke a prezidenti anyị na-abịa ịdị sure na ya na gọvanọ anyị adịrọ na mma o wee bụli ya mana anyị ga-eje ka anyị jee lechapụ nwa obere afịa anyị pụta ka anyị malitekwanya bụ nkata gbasatalụ APC ya na Enugu steeti ka anyị bịakwa. Ndewo na Enugu ụtụtụ ọma ebe ọ bụla iso na-anọnyere anyị na South East na mpaghara South East nọ n'Enugu ịnọ n'Ebonyi ịnọ n'Aba ịnọ n'Ụmụahịa ịnọ n'Owerri ebe ọ bụla ịnọ onye ije motos abatago n'Enugu ehenụ maka na ọkụ na-ana enwerọkwa oche solumu ka efu na anyị abịago na Holy Ghost Bus Terminal 2 n'Enugu steeti na 042 Coal City ebe ife niile na-eme ebe onye ije motos na-esi wee na-ewere ọwala anyị abịago nekwa anyị akwa ịfọrọ ụgbọala anyị dị sarasara ụgbọala anyị dị samsam ọ ga-eme ekishọ na ijeluru ebe ị na-eje n'udo ịnata n'udo maka na ụgbọala dị ndụ dị paramount ka ị wee nwee safety ka ị nwee security ifugi ya onye ije motos na-ọfa gị security na-ọfa gị safety na-ọfa gị comfort and luxury nya ịchọrọ ije holidays ka ị na-eje ịzụ afịa ịchọrọ ka ụmụ gị na school maọbụ ebe ọ bụla ị na-eje ịchọrọ ijejafe ụmụnne gị ma ị na-anọ obodo ịmatara ihe ọbụla ị na-eme bịa ka isoro onye ije motos wee jee njem gị anyị ga-eme ekishọ na ijelu na udo anyị ga-eme ekishọ na ebe ị na-eje na ijeluli ya na-arụ isi ike enwerọkwa ihe ga-eme gị ifugi anyị mekikwe shọ na anyị tinyelu nwa security measures to make sure na ụgbọala anyị buluru gị ebe ị na-eje mekie shọ na ịdị safe. Nke a bụ nke ndị Igbo nke a bụ nke ejirimara ndị Igbo ndị ọkwọ ụgbọala anyị that is our drivers inene anya fa na-ejike na njike ndị Igbo wite akwa ọcha ha na-eyi n'okpu mmemme njirimara ndị Igbo ịnekwa n'anya efu na ụgbọala anyị na-achakekwe na njirimara ndị Igbo ịnanya anyị ji nsibidi wee desia ụmụ ife ọ bụrụ na ị na-aghọta asụsụ Igbo ị ga-aghọta na ife anyị minil bụ na nke a bụ nke anyị ya mere anyị ji wee na-akpọ ndị Igbo niile na-akpọkwa ụmụ Naijiria niile ka ị bịa sonyere onye ije ebe ọ bụla ị na-eje n'ala Igbo bịa ka ị soro onye ije motos onye ije anyị bụ ojemba daalụ. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is so easy. Onye ije moto. Kedu onye butere fa? Onye ije. Bokope, si abokope. Ndewo na Enugu ụtụtụ ọma ebe ọ bụla iso na-anọnyere anyị na South East na mpaghara South East nọ n'Enugu ịnọ n'Ebonyi ịnọ n'Aba ịnọ n'Ụmụahịa ịnọ n'Owerri ebe ọ bụla ịnọ onye ije motos abatago n'Enugu ehenụ maka na ọkụ na-ana enwerọkwa oche solumu ka efu na anyị abịago na Holy Ghost Bus Terminal 2 n'Enugu steeti na 042 Coal City ebe ife niile na-eme ebe onye ije motos na-esi wee na-ewere ọwala anyị abịago nekwa anyị akwa ịfọrọ ụgbọala anyị dị sarasara ụgbọala anyị dị samsam ọ ga-eme ekishọ na
ijelulu ebe ị na-eje n'udo ịnata n'udo maka na ụgbọala dị ndụ dị paramount ka ị wee nwee safety ka ị nwee security ifu daalụ n'isonyela anyị nnọọ afa m bụkwa Nneọma mụ na Mayor nọ wee na-akpalite nkata politics anyị nọ n'Enugu steeti ebe anyị na-etinye anya na executive governor of Enugu steeti a na-enene anya na-echeki na-ajụ amaghị anya ma onye anyị ga-ajụ maka na gọọmenti ekwubeghị n'onwe ha wee sị ngwa kịta anyị na-achọ ịbanye APC mana a sị n'ebe nwata na-ebe akwa atụ aka ma nne ya anọghị ebe ahụ nna ya ga-anọrịrị ya ya bụ na APC Enugu steeti apụtago wee mee ọkwa wee si biko na o nwere atụmatụ ma ọ bụ mmadụ ma ọ bụ ọgbakọ ga-etinye aka na Peter Mbah ịgafete na APC bụ pati nke na-achị obodo a kịta obodo Naijiria kịta maka na APC bụ the ruling party. APC Enugu chapter and her stakeholders wee na-akọwata na onye ọbụla chọrọ imebi atụmatụ Peter Mbah ịbata na APC na ha ga-eje na Abuja jee mee ife ndị oyibo na-akpọ protest iji wee gbochie nyaba atụmatụ ime mgbe na-ajụ Mayor si ya nke izizi Enugu steeti amalụ na pati fa bụ PDP na a na-achọ isi na ya wee pụọ wee jebe na APC. Kedu ka ilo na ndị PDP Enugu ga-ewelu atụmatụ a? Ke ife onye a ọ chọrọ ịpụ ha asị ya kwụsị ya apụna. Chelụnụ ọkwana asambodo fa ka o ji wee banye n'ọchịchị. Onye dọta imeghe onye dọta osigho PDP ga APC onye Akwa Ibom ọkwa omeli the same ụmụ eno Sheriff oboro ewere ike ọgụnụ nwa oboro vori of Delta oboro vori bụ Delta ya gbara m ọ na-enye anyị nwa rekọd isupe nya bụ afọ isupie nnọọ o si PDP ba APC onye kwuru okwu. So Peter Mbah chọrọ defect he can rightfully defect. Ya bụ na ife a na-akọwa bụ na APC mmalụ mma dịka pati maka na o welu m anya na agbago n'elu ọ dịka anya na-eti APC ife n'isi na-asịfa kedu ife melụnụ nke a dị alụ ọlụ nke a dị alụ ọlụ nke a dị alụ ọlụ anyị na-ekwuye na mgbago den ọ pụzie na-agbatute na mgbada ebe a ọ bụrụ na ndị nọ na mgbada ebe a na-achọ ịbanyekwa na ya bụ pati obodo na-eti mkpusi hai ife unu na-eme anyị na-afụ anyị ụfụ n'azụ kedu ife o menere? Politics. Ọ bụrụ na APC ahụghọ ife ha bụ taa anyị agaghị na-ekwu ife agha wee topic do you understand? Ọ bụrụ na from PDP to LP now or ADC now ndị mmadụ ya dị okay with it mana because of the way APC is today ndị mmadụ na once you join the APC they start seeing you as a bad person. But notwithstanding, Governor Peter Mbah going to APC is not, I don't see it as the way people see it, because at the end of the day, it's politics. We should learn to play politics without emotions. When you learn to look at politics as politics and not from the emotional point of view, you would understand some of these things. Now, probably he wants to go to APC so that he can retain his seat as governor of Enugu in the 2027 elections. Onye ya na ya ga-azobie n'Enugu a. Enugu enweghị APC. Nya ka na-ekwu onwebulu onye ya na Peter Mbah kala ịzọbụ gọvanọship n'Enugu. Ndị mmadụ anọghọzi n'Enugu. Ndị mmadụ anọghọzi n'Enugu. Mana Enugu akwụlugonu n'ebe Peter Mbah nọ. I'm sure ma Peter Mbah or they worried about his position na 2027. Most of these governors na-aga APC. Omenuru na ha akwụlụghọ na their state. Okay. Mana ya ama na onwere ife ha. Enwe bigger program. Onwere ife ha na-atụ ụjọ. A na-atụ ụjọ. Onwere ife a na-atụ ụjọ. Mana ọ bụrụ ọhọ n'ọnụ m ka unu ya anụ ya. So nyawa now na-aga APC. Most of them ha ga APC. We are going so that we will connect our states to the center. Ọkwenye ka m chọrọ ịjụ maka ndị Enugu sendekwala ajụjụ anyị ajụ wee na-ajụ wee na-asị biko etu a gọvanọ anyị onwe ka o si wee jee na APC n'eziokwu ụmụ development a ụmụ kilikili ọlụ a na-alụgasị n'Enugu onye ọbụla na-afụ anya wee na-ajụ wee na-asị ya bụ ọlụ aka ya na-alụkwa ka
anyị banye APC a ọ na-ana Oh, Ọ or naghị isi PDP, ọra. nke a na-alụbu or PDP na-alụ. ọ nọ n'aka ndị PDP were alụ nọ nke anyị maka anyị ma Guy Mawuna, governor is governor. Governor is not party. But yes, he rode on the umbrella of the party to become governor. But what I am saying is that the party matters because APC is an enemy of this, of us as the masses in this country. Even though Naham will support us, but they are our enemy because they've made the people that they've given us to govern us have made life. supporters fa bụ ndị anyị ma na-benefit every other person na-adị benefit nọ n'afọ. That is a wrong. But what I am saying now in this context, Buna, the governor is trying to protect his political, his seat in the next election. Okay. That is why he is trying to defect to APC. And Nakuka bido taa, all since the beginning of the year, the governor should defect. O tego ma mgbe nwunye So- onye isi ala anyị bịalụ anyị wee So, tie nye another defect, ya onye ma ọbụla ọsịsọ. na-asị ụsọ anụnwa gọvanọ anyị na-asọkwuru ndị nọ n'isi oche ịdịshọ na ọ bụrụ maka na fa chọrọ ịbanye na APC ewe megide o wee bụli ya ịma na m ajụbugo gị ife a wee sị gị otu esi eme politics na Nigeria ọ dịghị ka ana Igbo ga-emeche bụrụ an APC ruling region maka na ị na-anya ọkwa APC nọ n'Ebonyi APC nọ n'Imo akwa ifugi ya Enugu Anambra ana-achọkwa. na-eji ime election na November ajụbugo m Anambra ṅụọ ya isi m na enwe ihe ga-eme n'ụwa a na APC aye win ga na one Anambra State. Number one, APC aye meri Anambra. Number one, I have nothing against the candidates, but the kind of candidates they have been bringing the past. If Ifeanyi Uba was alive, there would have been a possibility. But notwithstanding, Anambra people are majorly sentimental towards APGA. ụjọ atụbago m maka na enwere Nigerian Well, wonder ịnọdụ APGA. ebe ị nọ Nigerian wonder eme na Anambra APGA. ya ka nna ve ekwu APGA will win Anambra State election on November 8th. ewinikwanụ na APGA then onye a winizi wee sị etu a ibe m si secure the bag let me secure the bag too wee banye K4 na na-achọ na APC ebe win the second nke term. anyị na-ave ekwu kịta Mbanụ, ndị nke a na-eje kịta bụ ndị na-achọ iwin second term. So nyewa win is a second term, there's no need to win to APC. O nwere do a na-ekwu ndị na-ekwu na n'ọchịchị second term ya na ọ ga-aba APC ka o jewezie federal. na ojebe ọgbagobe agbago So- onye ka m na-ekwu maka na ọ dị ka ịbanye APC ife ị na-achọ adị certain nya ọ bụrụ n'eziokwu na up to 3 states na ala Igbo abanyego na APC o nwelu chance that na emegide ife a all the states nọ n'ala Igbo become APC states. Give me your gwa m ife ilo The n'eziokwu chances is there. All the very possible, right? But in Anambra, it's going to take a lot for APC to win the governorship and election in Anambra. They can win a senatorial seat, they can win House of Assembly, but that kedu ife governorship... ga-emebili ha kedu ife ga-akwụsịfa ilu The le- governorship. Anambra is loyal to APGA. You trust this with mkpụrụ obi gị I niile. am telling you the truth. APGA will always, you know, one thing I always tell people, politics is not by Twitter trends and social media talks. It is local. APGA has locked it down. The only way APC can win is to now go back down to this. But they already have a very bad reputation. APC na now Anambra. the southeast, the whole of the southeast, have a bad reputation, even especially in Anambra. So APC cannot. It will take a whole lot of, Jim. Enwelu ife ilo maka ife anyị na-ekwu mana o nwelu ka ngị nwa si elo nya bụ ihe ịchọkwa anụ ka anyị nụ maka ya tinyela anyị ya na comment ka anyị ghọta ebe ngị nwa si abịa maka na ọ egbe gwalụ nwanne na o nwelu ife dị n'ọfịa fe wee jebe gebekwa ntị ka a na-ekwu okwu social media anyị wee na-afụ nke na-eme ọfụla onye jide nwanne ya ọchị igbu a na-akọ ma ọnụ a na-anụ ma ọgụ a na-achụ n'ọlụ a na-eme ife niile dị aṅaa anyị amara ma politics na-ebutie anyị amara ma religion na-ebutie
mana anya bụ isiokwu bụ nke a na-akpọ tribalism, nkewa dị n'obodo. Onye ajide nwanne ọchị ikugbu, onye ajide nwanne ọchị ikugbu. A na-afa egwu ya ka egwuregwu na kedu ife a na-akpọ ya na social media. Mana ọ na ha aghọ ife ọzọ. Ọ na ha aghọ ife ọzọ. Tribalism na Nigeria, is it a political construct? It is. It is. It is one of the tools that the current government has used to divide Nigerians, and also they've used it as a tool for politics and elections. So it is. It has always been there. All the go. Mana how abiazi bia heighten here. How serious if All the very serious. All the so bad that na ipụta de ife as onye Igbo. Ịbịa na comment section, ifu ebe a na-akọ ọnụ, onye Yoruba de ife, ije na comment section, a na-akọ ọnụ, ọ dịka ọ kachasị between Yoruba na Igbos since emesiri election na 2023. A na-ekwuzi ndị mmadụ na-asị onye ama nnukwu onye ebe a, ndị ama nnukwu ndị ebe a na-achụ ma n'ọlụ. Onwe nke ị ga-eme ụzọ njọkụ na-achọ ime a fashion an art exhibition na Lagos. Art exhibition a na-arụsi ọgụ luo tata maka na asị na gịnị o supelu ụwa mbe ndị Yoruba, that means to party. Asị na o supeteghị ọfụma, and na because na o supeteghị ọfụma na ọ na-disrespect fa. In fact, a na-eje ka ewetasia petition ga-akwụsị ya bụ nwa agbọghọbịa from ime ya bụ exhibition na Lagos. A na-drag ya ka tiger generator. Ewe m na-ajụ wee na-asị biko, tribalism a o ife kwesịrịnụ na anyị ga na practice n'obodo. Tribalism ajoka nkewa. Tribalism is very bad, and the worst of it all bụ na these politicians name this tribal make the people at the lower level name this tribalism. When they get to the top, they are all enwekwanụ ihe dị otu adịdị ha na-elikọ ọnụ. Onye Yoruba eme party invite onye Igbo, onye Igbo aga, onye Hausa aga, nke eme ma nọ ndị na-afụ bụ amabụrụ ife ha na-eli the next day eme like amafu. Sometimes na good those things ha na-eshake isi na-asị ndị amaghị ife, and all ife the mostly uneducated people. Or mostly people who have nothing doing, they're the ones who engage in. Though some educated and some people who have something doing. Some of them they engage in it. Man, it is a very bad thing. Tribalism kills. It's a cancer in our society. I'm married as it is now. It has gone even very, very deep. I don't even know what can stop it, to be honest. To be honest, even the mail, just once I come across, I block. I don't want anything to affect my sanity. I don't think it is, because it's First Lady Whoop that rapper on national rapper Ankara material. All those things. Tribalism has eaten deep into the country. I don't think it's something. Makana nyabu ihe na-emebisila anyị ife. Especially with this current government, they thrive on that tribalism. This present government, in the essence now, during election, they will not allow you to vote in Lagos. Cable make sense. Mba nke a bụ o melu n'anya onye ọbụla fụ. Even ma ndị abụghọ ndị Igbo na-asị na ọ na ịdị ka onye Igbo. Na onwe ka ihu gusu wee dị ka onye Igbo. How do you onwe ka isi appear look nice, look good, na iwu onye Igbo. So to them now, anybody look good onye Igbo, even some Yoruba people. Banyechala ọkwa ifulu ebe onye ọbụla na-ebesi onye etu anya bụ onye Yoruba maka na ya adịghị otu nwa unu wee sị na ya bụ onye Igbo wee na-achọ ikwu. Mana ọ na-ekwu okwu buru ibu, ya bụ omume na-ekwu something that is way bigger than ka o si wee appear. Maka na anya ụfọdụ na-asịsị enye m ekwe ka nwa m ma ọ bụ nwanne m nụọ onye dị otu a dị otu a. Achọọ m ka ndị ezinụlọ anyị na-emekọ
with ndị dị otu a dị otu a ine n'anya ịfụ na anyị nọ n'obodo anyị and onye ọbụla na-agagharị ndị Igbo nọ na mba ndị mba nọkwa n'ala Igbo anyị na-agagharị na-achọ inyere onwe anyị aka anyị bido mebe ụdị a anọkọta asị na amụnye ebe nwe ọkụ asị ndị Igbo nọ ebe a pụọ asị na ada enyekwa ndị a ọlụ ebe a ada enyekwa ndị a ụlọ ebe a ọ bụrụ gịnị maka na mmadụ achọ ka nwanne na nwanne bie mgbe na-ajụ onwelu ka ga-esi wee gbanwee nya bụ ọnọdụ ka anyị a ga-eche ka ọchịchị a anyị nọ n'ime egwu ọchịchị anyị nọ n'ime egwu maka na ọchịchị anyị nọ n'ime kafọkwalụ ọ kafọlụ arọ na abụọ ọ bụkwalụ na famegide wee winie na 2027 ịma na ọ fọọla anyị ara isii bifo anyị na ndị wee mesie ife anyị na-eme anyị wee na-ekwu ọ bụrụ na ara isii ka ọ fọrọ iji wee ọchịchị wee gwụ anyị ga-anọ na ya bụ tribalism till that 6 years and 6 years a gwụsịa ndị ọzọ banye n'ọchịchị kedu ka obodo a ga-esi wee cope mgbe ya bụ ihe ga-eme the whole thing just now, the whole tribalism issue just need weaken because all the very draining, and to think now we still have to go through a little bit the election self. I have to go and carry enough. All lose time election. If we say na ongozu, I have to use all your cigar. So just the issue ka go me wa gezioko. Onzi amazi me fe me kumake. Ike agwụkwana gị maka na ọlụ Chukwu ka anyị nọ ebe a na-alụ ike agwụna gị ma ncha maka na nke bụ eziokwu bụ ọ bụrụ na ibi n'obodo a ọ bụrụ na Naịjirịa na-emetụ gị n'arụ ụbọchị kwa ụbọchị ka chi na-efo ị ga-ama na o nwere one or two na-akụtu mmụọ enwere one or two ga-eme gị esi nna ike agwụgo m isi ogini bụ ihe nke a akọba akụkọ ndị ọrụ oyibo n'obodo a ịfụ na gụnwa na onwe gị nọ na skuul ma ọ na-achọ ịpụta obi ya ekwero dị gị banye n'ọrụ oyibo maka na ha ka na-eme ka akwụọ ha minimum wage onwe ife a na-egotenwu n'obodo ha na afụfụ wee na-eme ihe afụfụ dị na Naịjirịa nya ekwute ife gbasara ya isikwa na mba I don't like politics I don't like to involve myself in these things ife a bụ ndụgụ ka a na-ekwu maka ya echi fuelu daa ma ọ fuelu rịa ọ n'ime akpa gị ka a na-ekwu maka ya decision ọbụla ebumnobi ọbụla gọọmenti wepụta atụmatụ ọbụla gọọmenti tụ malụ na ọdịmma gị na ọdịnamma gị na ezinụlọ gị dị ya n'ime gbaa mbọ ka ị na-etinye ọnụ n'ife gbasalụ politiks ala anyị bụ Naịjirịa daalụ rinne na isonyela anyị taa meyo si ndị be anyị ka emesịa ndị be anyị na-ege m ntị ifugo unu anụgo ife anyị kwu maka taa ife nwere ikwu bụ na ife ọbụla efu onwe gị na-eme ife ọbụla ị na-eme ma nke ị na-eme iji eli nri na-azụ onwe gị na-azụ ma ụmụ gị na ụmụ nwanne gị ka ịkwụ aka gị ọtọ maka na ime aghụghọ adịrọ mma ndị be anyị ahụ eme aghụghọ ndị Igbo abụghị ndị eji ime aghụghọ wee malụ so ife ọbụla efulu onwe gị ebe ọbụla efulu onwe gị ịkwụọ aka gị ọtọ ka ị bụrụ an example ka ị bụrụ onye eji amalụ ndị ọzọ atụ ọnya ka nwere ekwuta ngwanụ ya gazielu gị ọ bụrụ na ọ gị bụ aka enwe dị n'ime ite ofe anyị gbaa mbọ ka ewepụ ya ka ọ rapụ iwe aka mmadụ ka emesịa ndewo na Enugu ụtụtụ ọma ebe ọbụla iso na-anọnyere anyị na South East na mpaghara South East nọ n'Enugu ịnọ n'Ebonyi ịnọ n'Aba ịnọ n'Ụmụahịa ịnọ n'Owerri ebe ọbụla ịnọ onye ije motos abatago n'Enugu ehenụ maka na ọkwụ na-ana enwere ọkwa oche solumu ka efu na anyị abịago na Holy Ghost Bus Terminal 2 n'Enugu steeti na 042 Coal City ebe ife niile na-eme ebe onye ije motos na-esi wee na-ewere ọwala anyị abịago nekwa anyị akwa ịfụrụ ụgbọala anyị dị sarasara ụgbọala anyị dị samsam ọ ga-eme ekishọ na ijeluru ebe ị na-eje n'udo ịnata n'udo maka na ụgbọala dị ndụ dị paramount ka ị wee nwee safety ka ị nwee security ifu gị onye ije motos na ọfa gị security na ọfa